ọtụtụ ndị a na-ebi ndụ dị aṅaa ndị a na-ekewa akpa ha ebe aka ha na-erughị ọ na-atụ m ọchị ama ihe nji achị ọchị ajụjụ mba ahụ ọ dịkwa gị ọ bụrụ na ile anya ị ga-ahụ na ihe eji ebi ndụ dị otu a ọ bụkwa ya egwuregwu ụdịkarị uchu ndị na-ebi ndụ a na-etinye aga m asị ọ bụrụ na ha were ịgba mbọ a tinye n'ibi ezi ndụ ndị maka mbọ a na-agba ibi ụdịkara ndụ a ọ bụkwa egwu achị ụtaba n'aka agba okwu m wee buruzie nke a were n'ikike niile iji eme eri ihe ndị a tinye n'ezi ihe oyibo ga-asị gị the strength and energy people invest in living fake life is too heavy ama mkpọrọ gị ihe niile abụrụ ihe niile nọ ị ga-achọ nnọọ ka a bute gị dosa gị oche dọwa gị ndụmọdụ eze ndụmọdụ ihe niile a ga-agwa gị ya agwa otu ha gawa n'ezi ụmụ amadi na-echu olu